N'eziokwu Igbo dị mma nke ukwuu ya mere anyị na-eji anọ ebe a kwa ụbọchị Fraịde niile wee na-akwalite omenala anyị n'ụzọ mara mma nke ukwuu. Ya bụ na anyị kelela m onye ukwu kelee onye nta na-amara ndị ka anyị si eme ya na ọ bụ omenala ka anyị na-akwalite n'ebe a na nke gụnyere chinchin n'akara 109. Ọ dị mma ọ ga anyị na-abịa bịaghachite azụ anyị agawa n'ihu. 100.9 FM. What are you going to do? The button. Let's go one act. Ọ na-abụ n'ala Igbo anọgide ewere ka ndị mmadụ si ebi ma ọ bụ ka ofu esi ebi ndụ a na-aghọta ka o si, mana ọ bazie na nke na ọ na-emezi ihe alụ na ọ na-emezi ajọ ihe ma ọ bụ na ụbịam na-echi ya ọnụ n'ala, a na-asị na onye a na-emezi ka onye abụrụ ọnụ. Ụfọdụ bụ ndị na gboo ewere ka iwe si wee ha asa ha wegidikwa iwe a ha mara ka ha si ekwu okwu ka ha ghara ịbụ mmadụ ọnụ. Ụfọdụ bụ ndị ọ na-abụ na gboo ewere ka nwata ji emeghere ya na nne na nna ya ma ọ bụ na-enupụrụ nne na nna isi, nne na na-asị na o wutekarịa ya na ya ga-abụ nwa ya ọnụ. Ọ dị mma, anyị na-abịa. Myself book camera myself ma kwa kile nene eji neswetu ile na block na eze mo idigo ready. Yes. That's the program we have on.
ọ dị mma Igbo niile dapụta n'ọgbọ na izu ole ka ha eru dị na onye anyị na-eche abatagoro ya bụ na anyị ga-akpapụ ya ọsọ ozugbo dịka m si ekwubo anyị na-ekwu maka ịbụ ọnụ ya mere anyị ji eche eze mmụọ gburugburu na okwe ụdị nke dị n'obodo Enugu. Ọ bụ ya bụ ọzọ mmadụ abụchene nwa aga ọ batago na ịkọwara anyị ihe bụ abụmọnụ, kedu ka esi abụ mmadụ ọnụ, kedu ihe abụmọnụ na-eme, kedu ka esi ama onye abụrụ ọnụ. Ọ bụrụ na abụsa mmadụ ọnụ ewe ka e ga-esi meghachi ya. Ụmụ ihe a niile ka m na gị ga na-akpa n'ụbọchị nketa na anyị nabatasịa ọzọ ekele gị agazie ndị koshada ọ dị mma. Ọzọ eze mmụọ dibịa kara aka ọ dị nkinke mile eze mmụọ gburugburu so ofu eze mmụọ ji ọfọ alụsị na abụọ n'ala Igbo. Eze mmụọ ọ bụrụ na abụọ mmadụ ọnụ na-asị na abụrụ mmadụ ọnụ, kedu ihe bụ abụmọnụ? Abụmọnụ dị n'iche n'iche. Nwee abụmọnụ nke ndị ochie metere, nwa abụmọnụ nke ihe mmadụ metere onwe ya, nwa abụmọnụ nke obodo na-emetela onwe ha, nwa abụmọnụ nke mmadụ mejọrọ mmadụ ibe ya, nwa abụmọnụ nke site na nne, nwa abụmọnụ nke site na nna. So abụmọnụ dị iche iche. Abụmọnụ dị iche iche. Abụmọnụ dị n'iche n'iche. Ọ dị mma ewere ka esi bụọ mmadụ ọnụ. Ụfọdụ bụ ndị na-asị na ya na enyi ya nwaanyị na-emekọ ekwuo na a ga-anụ. O wee ka ọ bụrụ na anụsịrị. Ụfọdụ bụ ndị na-akpọrọ ofu nwata nwaanyị ha zụba na si na nwata zụọ ha na agụmakwụkwọ, si na agụmakwụkwọ nke ọta akara ruo na nke mahadum. Nwata pụtazie ọsịzie na ọ bụ ozi ihe ekwuru ka a na-eme na ya ga-anụ ya. Anọgide asị na nwoke jere bụọ nwaanyị ahụ ọnụ. Ụfọdụ na-abụkwa nwoke yarapụ nwaanyị ya na ya megidere ihe niile, ọ fụzie nwaanyị ọzọ hapụ ya. Ọ bụkwa abụmọnụ. Mmadụ na mmadụ were maọbụ enyi na enyi were ike ịbụ onwe ha ọnụ, maka ọ bụ onye ọbụla were ike abụmọnụ, onye ọbụla were ike ịbụ mmadụ ọnụ. Ọ bụrụ mmadụ ncha ga-abụwo mmadụ ọnụ, mana ebe mmadụ ncha nwere ike iji wee bụwo mmadụ ọnụ bụ ma imejọrọ onye ahụ. Onye ọbụla imejọrọ ọlụmata ka ọ ha nta ma ọ ka o pere mpe, ọ ga-abụ gị ọnụ. Dịka nke anyị na ha ekwu ụmụ okorobịa na agbọghọbịa ihe na-eme kịta. Okorobịa nwere ike isi agbọghọbịa na ya ga-azụ akwụkwọ, meghị nke a meghị nke ọzọ na ya ga-anụ. Ihe na-eme n'ụwa kịta, okorobịa ahụ nwere ike ịkpụ iduru nwa agbọghọ ahụ na-azụ ya n'akwụkwọ, zụọ ya ọgacha WAEC, onye na-eche nke ahụ baa yunivasiti, ọ bazie yunivasiti. Mgbe ya na ndị yunivasiti mekọrịtara ọfụsie ihe na-ega anya, ọ bụrụ na nwa okorobịa ahụ bụ onye na-egbu draiva ma ọ na-egbu akwụkwọ na ma ọ na ọgụ akwụkwọ ka ya onye biznes ma onye ọrụ aka, nestin bụ ọsị ya na ya afụgo ndị ka nestin bụ ọfụwa campus experience. Ọsị nwoke ahụ iwe ka ọfụ nwoke were ego karịa ma ọ mitie somebody gara akwụkwọ karịa onye nke ahụ. Ọsị mba na ya na onye amamewute onye na-amaghị ede ahụ ya, mana icheta ozi na onye na-amaghị ede ahụ ya iwe onwe ike ịma na-ede aha nke isi na onye ahụ na-agbanyeghị ihe niile. Nwoke ahụ efuru si ya cheki ego ka ya kwughachi ihe ọbụla o kwuru n'isi ga-eme, maka na ọ bụrụ onye kwuru na onye ya kwuru unu bido ka imewesị. Ọ dị mma mmadụ bikwanụ mmadụ ego olu oge o ji akwụ ya, o weghezi ego o ji akwụ ya. Nke a dị enwere ike ịbụ ya ịbụ onye ahụ wee ike ịbụ mmadụ ọnụ si ebe i mere ya ihe a na ya na-abịa kpachara mbọ jebite ego wee kwụọ gị taa afụ, maọbụ na ya tara afụ kpata ego ya bịa echo ya onye a mechazi ọsị na ya agaghị akwụ ya. abụmọnụ nke ahụ dị iche. Ọ dị n'ụzọ na-abụ. Ọ bụrụ na onye ahụ ị na-abụ onye ahụ ibitere gị ego ji ego ahụ sizie gị na ya amanye gị
shion na mama yege ga ni osogodo ihe osokwa ama afu ihe do na like no la ya ị ga-afụ onye bi na mmadụ ego show ya ihe ị ga-eme gị jee mee ya ndị ama mme gịnị na ya manyekwasị gị ego ahụ na ọ bụrụ na ya eji ya na ya eji mana ya manye gị na nwere ihe ọsọ gị mee na ya manye gị ya ka m gwa gị onye ahụ bụ ọghụ ọnụ o jiri ọnụ kwubie okwu si ihe onye a mere ya Chineke ọ bụrụ na aja na ọ bụrụ na ihe ya mere onye a bụ ka ya nyere ya aka o wesịrị ya manyechi ya ego ya ya dịrị ya na mma mana ọ bụrụ na onye ya mere enweghị ka ya nyere ya n'aka o wee chie ọnwụ na ya manye ya aja Chineke ihe dị otu a mee ya ihe ahụ ga-emecha bịa na mmezu o mere n'izu ome n'ọnwa o nwere ike ọma mme mgbe ahụ o nwere ike ọ bụrụ oge ụtọ ndụ tọwara gị o nwere ike ọ bụrụ n'iru ụmụ gị o nwere ike ọ bụrụ oge i merere agadi mgbe ụmụ gị ga-akpatawa ihe ezinụlọ eme gịnị ewu ọgba aghara ụmụaka tinye aka ebe onwe onye ga-aga ọntị ejebe na amụma sị gị na nwanne mpa gị na-egbu gị ịmama na onye nna gị bitere ego ejebe na amụma sọm ndị dibịa sọm ndị amụma ụka n'onye nna nwanne mpa gị nwanne nna gị na-egbu gị nọ ndị onye dị ụta dị ụta jirigokwa gị na ya ezigbo ya mma ma ezigbo onye dibịa ga-asị gị bịa na o nwere ihe nna gị metere na o nwere onye nna gị mejọrọ n'onye ahụ kwuru okwu were iwe kwubie okwu n'isi nna gị n'ọya ọ na-eme unu ihe na-eme unu Chukwu mee ihe ha enweghị ike ịchọpụtawa onye na-eme ihe dị ụta ahụ onye mere ihe ahụ ma onye ya na nna gị gbara ụtọ ahụ ma onye nne ya ahụ nna gị bitere ego ọ bụrụ na ọ ka dị ndụ ọ bụrụ na onye ahụ ka dị ndụ ejekwuwe ya ọ bụrụ na ọ dịghị ozi ndụ ejekwuwe ụmụaka ya jekwuwe ezinụlọ ya si ya na ihe a bụ ụtụ nna ya na nna unu ha mee gịnị gba na o nwere mgbe dị ụta dị ụta nna ya biri nna unu ego eleghị anya na nna ya ka nna unu wee gụọ akwụkwọ ma ọ kalụ nna unu wee welite isi na gọọmenti ọ sị na ya amanyezi ya duto na nna ya karịrị nna unu o meghị nna unu jee tukwulanị si Chineke ọ bụ na ihe ahụ ya mere ya dị mma ya dị ọrịa ma ọ bụ na ọ dị ọrịa mma na ezinụlọ ya ọ kpụtụrụ ọkpụ ya ga-ata afụfụ ya nọọ ya wabịa na-eme biko dị na ụmụ ya nwere ike ọ nabata unu ekwu okwu ego ahụ ekwuchi okwu ego ahụ unu nwee ike ikwughachi nna ya bụrụ site na mmekọ ihe jekọrọ n'etiti ya na nna tata na abụmọnụ ahụ emegide ewere ọjị chekwuo nna ya ha ebe e yiri ya na ọ bụ na nna ha ahụgo si papa na onye dị ụta gịnị ya gbara ụtụ riri ego na ya ma kwụchiri ụgwọ na ụmụ ya abịagwo na ụgwọ nna ji na wa na-akwụ ya na ha akwụchigo ụgwọ ahụ nna mpa biko na ọjị ha gbara gị obi gị megịnị dajụọ bido ụbọchị ahụ ihe bido megịnị mana onye abụmọ ọbụla chịrị na ya ga-emete ka abụmọnụ onye ahụ kpọrọ gị ka efuchepụ ya mana ị ka kwụchighị ụgwọ iji ọghachi ọ dị ka mmadụ n'ụbọchị taa mmadụ na-echekwuru ndị chiri echichi ụka si ya na ya mejọrọ nwanne mpa ya na ya gburu mmadụ ya mere nke a chigbaghara ya achị ka ọwụ imere Kraịst na onwe ya si ma ị bụrụ onyinye gị na-aga n'iru ọlta ebe ịchụ aja m chọpụta na ụwa nwanne gị mejọrọ gị tọsagodo echegodo ji eme gịnị ma yọgodo onye mejọrọ mgbaghara mifọ eburu onyinye ahụ mee gịnị bịa n'ebe ịchụ aja ọ dị mma ọ bụrụ na ugbu a ka ịgbanyere ekwurekwu gị olu ahụ ị na-anụ ugbu a na-akọwara anyị ihe gbasara abụmọnụ bụ ọzọ mmadụ abụchiene waga ga ọ bụ ya bụ Ojiọfọ alụsị na-abụ na obodo Amaokwe n'Udi n'obodo Enugu kpọmkwem ọ bụ eze mmụọ gburugburu na Amaokwe ụfọdụ nọ na ajọ ọnọdụ dị iche iche ka amaghị maọbụ ha metara ụfọdụ emechaa n'ihe niile nwee ihe niile gụọ akwụkwọ mara ihe ụfọdụ marụlụ nka amụrụ ọrụ mụsị ọrụ ike mana ha eji ihe eriju afọ ụfọdụ bụ ndị na-eje azụ ahịa ndị ọzọ ha na-aga mana olu na nke ha bụ sọ akụkọ ka a na-akọ o nwee ike ọ bụrụ na ị maghị na ọ bụ abụmọnụ ka ibu akpagharị n'okwenụ ka dibịa si akọ ya mana ọ bụrụ na ọka iwu ka o si gbagwoju oge ị ga-ewere akara ekwentị ya ugbu a ọ bụ dibịa kara aka na obodo Enugu ebe a o si ebe a kpọọ ya n'akara ekwentị a ejụọ ya ese gị na ya kpaa ewere ndụmọdụ a ga-enye gị na ka a ga-esi mee ya enye gị ya akara ekwentị eze mmụọ eze ani gburugburu na Amaokwe Udi n'obodo Enugu bụ 08064619936 ya bụ 08068461936 ọ gbagwoju oge ya
ịma ị chọrọ ime ihe gbasara abụmọnụ ịkpọọ ya akọwarị gị ya. Ị chọrọ ime ihe a ga-eme na ọ bụrụ na ijeela sị gị na-ewe ihe dịka abụmọnụ ịkpọọ ya na 61936 0806 8461 936. N'oge na-adịghị anyị ga-agbapụ ekwentị ka gị wee jụọ ya ajụ. Tata achọghị m ogologo akụkọ ịjụ ajụ ọnụnwa ga na-ajụ. Isiokwu anyị bụ abụmọnụ. Kedu ka esi abụ mmadụ ọnụ? Gịnị ka a na-emedo mmadụ abụọ mmadụ ọnụ? Eze mmụọ, nna na nne ha nwere ike ịbụ nwa ha ọnụ. Ihe ga-ebutekwa na mmadụ ga-amụcha ma ọ bụọ ya ọnụ. Daalụ. Nne ma ọ na-ada abụ nwa ya ọnụ na nkịtị. Bifo nne abụ nwa ya ọnụ ọ na-afịa. Bifo nna abụ nwa ya ọnụ ọ na-afịa. Mana o nwere nchọ ka ị mara, ihe chọkwa ka Igbo mara. Ọ bụrụ abụmọnụ niile nne bụrụ nwa ya na-emezu. Ọ bụrụ abụmọnụ niile nna bụrụ nwa ya na-eme gịnị? Na-emezu. Maka na ụbọchị taa ọtụtụ nne bụ amoosu. Ọtụtụ nna bụ amoosu. Abago n'otu. O eleghị anya nna gị nwere ike ifu na ọnwa onye ọjọọ ka ọ bụ na ọ na-eme ihe emegide obodo emegide onye agbata obi ya. Ka m gwa gị isi nna gị ahụ ya si n'ihe ọjọọ ahụ mgbe gịnị wezụga aka ya wepụ aka ya ọjụ isi na nke imetekwa ya dị ọrụ gị n'isi gị na ọma nsokwa ya bụ nwa gị maka ya agbago gị si ebe ahụ were aka ya wee kewepụ onwe ya n'ihe ahụ nna ya na-eme mgbe nna ya ka dị ndụ. Nna gị ahụ si because of maka na ikweta hụ n'ihe ya na-eme na ọmanyere gị na maka ngwa abụmọnụ ahụ ama mmezu maka na Chineke na mmụọ na aja ana mana ihe nna gị na-eme gịnị adọrọ mma nọ na ị na-ekewepụ onwe gị na ajọ ihe na isi arapụ ndị oji na arapụ ndị ọ na-emegide na isi ewere ihe mmadụ o ji eme gịnị ihe ya gị were ana nke ụmụ nwanne gị mere gịnị ihe ha nọọ ya kpatara o ji bụ ọnụ ahụ ama mmezu ụtọ nke ọ dịkwa na nne mana ka m gwazie gị ọ bụrụ na nwata nne ya na nna ya zụrụ mụrụ nne gị tụrụ ime bụ ọghụ ọgwụ ite naanụ mụọ ọgụ zụọ ọgụ from mbọsị ọ mụrụ gị ije mahadum filo na ịkpatagwa ego na ime ọzọ onye nne gị bụ na nne gị na-adị detị ma na nne gị na-eme etra ma na nne gị na-eme nke ọzọ ma na ọ bụ ogbe na levụl gị echenjigo ma ọ bụ na ifugo ụzọ na ihe ọzọ nne gị bụ nne gị anọ n'ụlọ na-akpa akụ na-ata afụfụ na-arụ ugbo mana ị na-azụ omere ọra na Lagos ị na-aza eze ndị Igbo na obodo oyibo ị na-aza omere ọra n'Enugu ị na-aga from họteelụ nke atọ họteelụ nke ọzọ mana ụlọ nne gị bi na-eshi mmiri n'obodo abụmọnụ dị ụtọ ahụ na-eme nne gị ahụ wee sị nwa ya ihe ọ na-eme ya ọ bụrụ na ya kpara arụ na ya mụtara nwa wee zụọ ya oruo ụtọ a Chineke ihe nwa na-eme ya dọrọ mana ọ bụrụ na ọ bụghị arụ ka ya kpọrọ ya zọrọ otu nne shi azụ nwa ya ma otu nna shi azụ nwa ya nke o mere ihe anụ ọ na-eme na ụmụ ya ga-eme gịnị ga-emekwu ya ya. Daalụ. Ọ dị mma nke ahụ wee bụrụ nke nne na nna. Ọ dị mma eze mmụọ ịbụ iji ọfọ aja na amaokwe jirekwa ọfọ nke idedu mmadụ ọ na-abịa ewego ka esi abịa enwere ike ịbịa na ebe ahụ iji ọfọ ndị mmụọ alụsị ahụ ebe iji ọfọ bịa bụọ mmadụ ọnụ a na-abụ mmadụ ọnụ ebe ahụ ọ dị ụzọ na-abụ ya ka m na-esi gị ndị Igbo tiri n'okwu si na o nwere ihe mere ede ji ebe wee ihe meghe ede ọ ga-ama mfe wee ị nwere ike ịbịa ebe ahụ mana anyị nwa na onwe anyị bụ ndị nọ ebe ahụ dịka ụta bụrụ eze mmụọ bifo ị bịa bụọ mmadụ ọnụ ebe ahụ ị ga-agwa m ihe onye ahụ mere ikwuchi ihe ahụ o mere gị ọ bụrụ eziokwu ma kpọọ ihe ga-asị bụ na anyị ga-akpọ onye ahụ akpọzi onye ahụ ochi ọnwụ na ya ama mme gịnị na ya ama mbịa akpọ mesi ọkwa ịma dị na-emejọ onye a gụbịa ka amalị ka ya ga-esi mee ya ka udo chia n'etiti gịnị
ọ sị na onwe onye ọ ga-eme like n'ụbọchị taa ụfọdụ ga-asị gị na aja na arụsị a ewe onye ọ ga-eme na ọ dịghị eme nke adịghị ya na nke ọzọ na ya bụ ọkpara Jizọs anyị shi oke ma ị bụ ọkpara Jizọs ma ị bụ ọkpara ihe ọbụla ebo na ihe anyị na-ekwu bụ eziokwu maka Jizọs adịghị emegide mmadụ ịma ndị emegide mmadụ shi na ịbụ ọkpara Jizọs na-ala ike a sị na ebe ịhụnanya dị ebe a nke udo na-adị ebe udo dị ebe a nke agamnihu na nwere onwe na-adị iche ọnwụ na ịma mbịa anyị agwụ ya ihe ọ ga-eji bịa na aja anụ bịa chi aja na biko ihe onye a mere ya ọkwa na ọ bụ ezigbo ihe ka ọwụ ya dị ọrịa na mana ọ bụrụ na ọ bụghị ezigbo ihe Chineke na aja na agụ mụrụ megịnị gbara ya ọgụ ebe onye anọ ka ngwa gị ọ sogodo ya dọọ 200 years aja na Chukwu ga-agbara ọgụ o nwere ike ị na-aghọrị ọghụ ọ bụrụ mgbe ụwa ga-eji tọọ ụtọ ka ihe ahụ ga-eme gịnị ọtụtụ ezinụlọ nọ n'ihe mgbu taa mana ọ bụ ihe nna ha na nna ha metere ihe dị ụta nna ha na nna ha mere mmadụ onye ahụ jee n'aja o gosi onye ahụ ya karịa ya na onwe onye aja ga-eme onye ahụ ekwubi okwu dị ụta na aja ezinụlọ ahụ abaa n'ihe mgbu ana ha ka nọ n'ihe mgbe na-enye ya nna ha aha emeghị gịnị awụgo eri mgbe mana ha nọ n'ihe mgbu ụta ọtụtụ ezinụlọ na-agbagharị n'ekpere na-agbagharị bete ibe na-achọ solushọn mana ha fụo solushọn mana onye dị ụta bụ ihe dị one side na-eme gịnị na-eripịa aga n'iru na ndụ ezinụlọ ọ bụ Solid FM ị na-ege Kpakpando anyị na-ekwu maka omenala abụmọnụ ka anyị na-ekwu maka ya eze mmụọ eze a na gburugburu na amaokwe ụdị ọzọ mmadụ abụchi na-enwe aga bụ ihe na-akọwara ihe gbasara abụmọnụ anyị wee na-asị na ọ bụrụ na ewe ka o si dị gị ị chọrọ ịmata ya ma ọ bụ na ị chọrọ ịfụ ya maka na ọ bụ dibịa kara aka akara ekwentị eji eweta ya na o si ebe a pụọ ịkpọba ya mara oge ị ga-eji fụ ya na were ajụjụ ị chọrọ ịjụ ya ma ọ bụ ihe ji adịrị gị ọ bụ 0806 846 1936 bụ akara ekwentị eze a na gburugburu na amaokwu ụdị akara ekwentị eji eweta ya bụ 0806 846 1936 6846196 ka eji eweta ya anyị bịaghachite azụ anyị na-aga n'ihu abụ m Chizzy Anne Your favorite lime and lemony Luca and 35 CL box. I won't tell you the secret of better food. Now, no chicken and classic seasoning powder. The ingredient that take make a man, natural by nature, like real chicken, crispy, black and white pepper, garlic onion, parsley, mushroom, coriander, and plenty more. If you lack new seasoning powder for inside your jollof, fried rice, egusi, and all other soup, you will know say flavor, new seasoning powder. By flavor. Whatever you need, Kim's got it. Whatever your budget, come get it. Unbeatable prices, just for you. Kim can be it. We'll tell you why. Kim can be it. Wide range of products, get everything you need. All the biggest brands that you know will last. Get to be one to you don't need to shop anywhere else. We give you great service and we beat any price. Get to Game today to see how unbeatable we really are. To get it all, find your nearest game store at game.com.ng. Things are changing so fast right now.
Don't mind me. Don't mind me. There's a way as a full cannon. The man ever Chizzy. You are doing well. Well done. Hepatitis. Oh, how do I mean? That way, I should not honor the negative. But I'm going to the first one in cases. Actually, the second one now. I'm going to heck up with them. But I believe make a program. Because I I'm 4 years old. program can be done. Okay, be done. I don't have time. I cannot go. Can't you go to have my again? Well, leave that name back. I have before voice to my ear. You never to go. The team have go before me. Okay, go first. Kawarmaka. Kawamaka first. Then someone and the negative. Then I'm vaccine, no hepatitis. We bought an eye. And the guy is the uncle, but talking 1-5. 1-5. For 3 times dose. And that is it. And I say it stays for 30 years for the vaccine. This Sunday on Soul Sisters, we look at the DNA test and fathers are insisting that they confirm the paternity through DNA testing. Okay. Because when they can My program will look at lot in marriage, why would mothers lie about the paternity of their children? because I want to program. Share your story. Let's keep it real. Let's talk on Soul Sisters this Sunday, 4th October 2020. Time 2 to 4 p.m. on Solid 100.9. Drop your comments on Facebook, Solid Soul Sisters, or call 070 program commercial. Oh, you might have from business. I can't do it. Show you up on a phone. I will never cool. I will Clements. I will move. Do we give you great service and we get to game today. Find your nearest game store at gamestores.com.ng. Today, what's much my guy, show guy. It's kickoff and the game gets underway this bright and beautiful Sunday afternoon. I've got to tell you, this is no doubt the most anticipated match of the season. Straight into action, Jones has launched the ball forward to Fred, and Fred kicks. Oh, now I have to say the ball is in your court, Mr. Tunde. Because that sound you just heard is the data warning notification. Oh, not again. You now have 5 megabytes left.
Very soon you'll need to imagine the rest of this match or get the gist of it from your friends tomorrow. Point is, you won't hear me shout, Running out of data can ruin your entertainment. Choose Glow for your data needs and just dial *777# to choose the best offers on data. Now get as much as 6.75 gigabytes for 1,500 naira and 17 gigabytes for 3,000 naira. That's more data, more value, more streaming, more entertainment, and more everything. Unlimited. I won't tell you the secret of better food. Now the new no chicken and classic seasoning powder. The ingredient they take make am natural by nature, like real chicken, rosemary, black and white pepper, garlic, onion, parsley, mushroom, coriander, and plenty more. If you lack new no seasoning powder for inside your jollof, fried rice, egusi, and all other soup, you go know say flavor pass flavor. New no seasoning powder, natural by ingredients, bamba by flavor. Nine mobile ebule batana 18 obodo ka di behuke maka na otutu ihe rita jireju bara na 9 mobile mega millions promo iri mmadụ itoolu ga-erita otu nde naira kwa ụbọchị n'ime mkpụrụ ụbọchị rita olu mmadụ abụọ ga-erita smartphone na-ewu ọbụla kwa ụbọchị onye kacha promo naira sokwa na ya isi gbazi mpọkọ Yeah, boy, it's legit DJ. ọ bụrụ isogide ọnwa igwe okwu na mobile ka nweta line Yeah, the head of the department, DJ. Yeah, what you see? DJ in the I'm just calling. Yeah, what you see? 500 naira ozugbo ọbụ begi otu 100% data bonus n'otu afọ bam sokwa na ya bụrụ egwu maka na ọkụ nwa na ga-erita ekwentị smartphone otu nde naira n'otu ngwanụ Akwa ye ni word o. 9 Mobile. Okay, kiti no ma. O ma okay. Bro, kito to for gina nkita. O blo for giti. Ako wal me ko ya. Isa this is food na MBN. Black and white pepper, garlic, onion, Actually, parsley, mushroom, coriander, and plenty more. If you Oh, lack you new feel no me na. inside your jollof, Oh, fried yeah, rice, ni that's egusi, Lagos. and all Ni other go soup, there. you go know say flavor pass flavor. New no seasoning powder, natural by ingredients. Also no ihe hotel. Or basically utilize the radio stations and online platforms to promote your art or business without spending recklessly. Then simply send these 2 words, I am interested, via WhatsApp 080-5190-5001. I repeat, 080-5190-5001. And if you would like to enjoy the MBE show live on Solid FM, then tune in on Sundays from 4:30 p.m. to 5:30 p.m. Thank you. Anak sungguh, menyebut. Maka nanti kayak sungguh pada kolom. Eziokwu ọ ka ọ dịrị anyị na mma ka anyị nọ ebe a ka ị mara ka ọ ga-esi wee dịkwara na gị na mma ka isi na abụmọnụ wee pụọ. Anyị na-eme omenala n'ụzọ pụrụ iche wee na-akwalite ya n'ụzọ pụrụ iche n'ebe a. Ọ bụ Kpakpando ka ị na-ege n'ụlọ ọrụ kara aka na Solid FM n'akara 100.9 ebe a ka anyị gwere nwanne kwa ụbọchị Fraịde niile ka anyị na-anọ ebe a na-akwalite omenala n'ụzọ pụrụ iche. Omenala a na-akwụghị mmiri iji gwa ndị ụwa na ote narị na ka Chukwu kere ndị Igbo ka o kere ha omenala mara mma ka ji wee debe ebe ha nsọ wee na-ebi n'udo. Ya mere tata eze mmụọ eze anyị gburugburu na ama okwu ude jigbuye ebe a, ya bụ ọzọ mmadụ abụchi nwa aga ọnọgoro ebe a na-akọwara anyị kemgbe ihe bụ abụmọnụ na nsogbu nakwa ka esi agbanarị ya na ihe ndị ọzọ dị iche iche. Mana oluo na oge gị onwe gị na-ege anyị ugbu a ga-akpọ wee jụbazie ya ajụjụ nke ị chọrọ ịjụ ya gbasara abụmọnụ. Mana tupu ị na-ajụ ya, ewezi ka iji chọọ ịfụ ya maka na ọ bụ oke dibịa ji ọfọ alụsị na-abụ na obodo Amaokwe. Ịkpọọ ya n'akara ekwentị ọ gwa gị ụbọchị eji afụ ya,
gị na ya kpaa mara ka eji ga-eji wee kwụọ ya ụkwụwara. Akara ekwentị ya bụ 0806 846 1936 080 684 ịkpọ ya ọgwago oge eji afịa mana ọ bụ ọ nọsi ebe a bụgharị ọnọdụ ugbu a ịkpọba ya. Mana ịchọọ itinye ọnụ ugbu a akara ekwentị ị ga-eji tinye ọnụ jụọ ya ajụjụ ugbu a ka ụwa n'ọnụ ga-ebu na 09067 7110009 maọbụ 09023111009. Ị nwekwara ike ịkpọ na 0705 0791009. Ịkpọ ịgbadata ekwurekwu gị ka anyị wee nụ ihe na-ekwu. Gwa m afa gị na-ebe iche akpọ. Afa gị na-ebe iche akpọ. Ọ dị mma. Afa gị na-ebe iche akpọ, kwụsị okwu ike. Echezọ ndị ebe iche akpọ nwanne. Ọmụọ. Ngwa gaa n'iru jụọ ajụjụ gị. Ọ bụrụ na mmadụ nwere ike abụọ mmadụ ọnụ ọma mana bụrụ ya ọnụ. Daalụ. Ọ ajụjụ nke gị ọ ga-asa gị ugbu a. Biko nke ahụ nke abụọ mmadụ ọnụ na-asị nwere ike mmadụ abụọ ya ọnụ ọ bụrụ na mmadụ abụrụ ya ọnụ na-akpagharị. Kedu ihe onye ahụ ga-eme? Ngwa daalụ ọ ga-asa gị ugbu a. Eze mmụọ ị nụrụ ihe ọ jụrụ? Ọ sịrị abụọ mmadụ ọ ga-ama na abụrụ ya ọnụ ọ bụrụ na ama na abụrụ ya kịta. Maka ebe a mmadụ nọ ịma na ndị egwuregwu si na mmadụ ụwa na-agharịkwu gị na mmadụ ibe gị nwere ike ime iwu tadat na ị nwere ike igwuwe onye ahụ wayo ma ọ imeji onye ahụ na onye ahụ ama mfụsị gị anya na onwe ka oge oshi marụbe gị na onwe ka o ji marụbe nna gị na onwe ka oge ji wejide after all ịfọ ichenji nọmba o ji mara gị na ọmaghị obe nna gị onwe ike gị na ama mbụ ofu obodo imejuo ya isi ebe ahụ gịnị ọ nọ wee mara gị eme gịnị fụọ onye ahụ eme gịnị ọ chọrọ dịkata gị ọfụ oge ome gịnị o je bụọ gị ọnụ nta ka mmadụ nwere ike ije ma na-arụchi na ya amaghị onye a na ya amaghị obodo ya na ya amaghị ebe o chepụta mana aja na ihe dị otu arụchi a na ihe dị otu a na o mere ya mana ebe ọ bụ na o mere ya maka ya amaghị oke ya ga-esi wote ya ihe dị otu a mewe na ndị ya igbo na ọ bụghị ọnụ ọ mahụ na abụrị ọnụ ihe ha na-esogharị mana ihe ọ na-ekwu bụ omume dị agwa ihe ga na-eme mmadụ na ndụ ya ọ mara na abụrụ ya ọnụ. Mgbe ị na-ene anya na ndụ gị fụna na ụmụ nwanne gị niile ma ndị ntọ na-aga n'iru karịa gị ndị gị na ha bụ ọgbọ ha tinye aka n'ihe ọ gara ibe itinye aka ebe ahụ ọma ngala gị ibe ga ndị eme ọfụma ị na ọka ibu oru n'etiti ha ị ga-ama na o nwere ihe mere na anyị ga na-ewere abụmọnụ ma na o nwere ka isi mejọ mmadụ. 09097711009 maọbụ 09023111009. Ị nwekwara ike ịkpọ anyị ugbu a jụọ ajụjụ gị na 0705 0791009. Ịkpọ ịgbadata ekwurekwu gị ka o wee kwuo anyị wee nụ. Ịchọọ ịjụ dibịa ajụjụ gbasara abụmọnụ ị nwere ike ịkpọ ugbu a wee jụba ajụjụ nke gị na 090977111009. Gwa m afa gị na-ebe iche akpọ. Afa gị na-ebe iche akpọ, kwuchie okwu ike. Nwa Agbo ndị ebe iche akpọ. Ngwa gaa n'iru jụọ ajụjụ gị bee ya nkenke. Kpọrọ wee gwa ya afa ya nsogbu adịghị ka anyị weziri onye ọzọ. Gwa m afa gị na-ebe iche akpọ. Ya dịkwara gị nwanne ndị ebe iche akpọ na afa gị. Udo dịrị gị my brother. Thank you. Yes. Ngwa jụọ nwanne. Ajụjụ nke mbụ bụ n'ala Igbo asị na okenye na-ahụ na-enwe ezi nna ya na bara ọdụrụ nwa onye ikpeazụ na-enwe nwe na anyị sogburu ndị Igbo ka na ihe tụrụ n'ebe obodo unu na-ebe na Ebonyi. Abụ m onye ana iri n'Enugu ebe a. Ngwa gaa n'iru. Ndị ezi ahụ ga-enwe dị nwa
ọdịbụrụ na-ajị ezaghị enwe dị nwa mana be nke anyị arụ na-atị na-arụ amaghị m maka ndị Igbo nke ịtọ dị enwere obodo bụ nwoke nọ nwaanyị ọ bụrụ na enwe ka ọnwụ si gbuchiri ben nwanne ya nwoke akụchiri ọ bụrụ nwunye na be nke anyị arụ ka ọ bụ ama maka ndị Igbo dodoro n'ọhịa na ajọ ngwa daalụ eze ma ọma m na ihe ị ga-atị n'ihe a tupu o nwere ihe nkatị ndị Igbo si na mba na-asị n'onu na akwụkwọ ụkwara ọbụla ofu na nnukwu dị na mba na-egere mba nne ọwụ ndị okenye ndị ochie ha ma ka ha si wee tinye mana be anyị n'ụdị okenye na-ebichi ama nna ya anyị na-adịsị na okenye na-ebichi ama nna nwantị ọkpara wee ama nna mana ọma chụpụkwa ndị ọzọ ma ha alụtabeghị ọ bụrụ na ndị ọzọ alụtabeghị ọkwa ha ka ha chakawokwa ebe ahụ ọkpara bụ ọkpara na mana ọkpara bụ ọkpara n'ala Igbo ajọ nna m afụhụ ọkpara bụ ihe wee obi ndị ọzọ weta ego lụta ụlọ ha hapụrụ ọkpara gịnị obi mana ọ nwere ọkpara ga-eweta ego lụta ụlọ ọsị ndị ọzọ nọdụba ebe ọ bụ na m alụtago obi ọzọ mana eziokwu onye nwe obi bụ gịnị ọkpara n'ala Igbo ọ bịara nke o kwuru na a na-amụ nwa n'ụlọ o nwere obodo ọ bụ nsọ ana na be ha na nwa ada mụọ nwa n'ụlọ na nwa ahụ amụrụ n'ụlọ ama mme gịnị esobowolu ngwuru like na be anyị na-ama okwe na ụmụneke dị me na ụmụneke o nwere ihe anyị na-akpọ ohewa a na-akpọkwa ya ime ọkwa nwaanyị tụta ime ọkwa na be anyị mụọ ya nwa ahụ ọ mụrụ mgbe ọbụla nwaanyị ahụ nụrụ dị ebe ọbụla o jere nwoke ahụ bịa zụọ ahịa ahịa isi ya bụ ihe megịnị wee nwa ahụ a ga-ekulu nwa ahụ ihe ọ bụrụ na nwaanyị ahụ anụghị oti were megịnị wee nwụọ nwa ahụ ọ mụrụ amalụ ebe obibi ya na ana be ndị ahụ mụrụ mme ya aga na o ji egoro ala na ndụ ha na mme ha na-anụkọ nwaanyị na ha na ndị be mme ha na-anụkọ nwaanyị ma ọ chọba nna ya ma ọ chọba nwoke ahụ megịnị tụrụ mme ya ime ya ebe a bụ o were ebe obibi so na be anyị ada anabata ya ọ dị ajụjụ na-atọ ọ jụrụ si ịlụchi nwaanyị na be anyị n'ala Igbo na nwoke na-akụchi nwaanyị mana ụfọdụ bịazi na-emezi ya ọbụla alụ nwoke nwa asị na ụmụ nwanne ya ga-akụchi nwaanyị nwoke wezi the opportunity zọwa nwaanyị zọwa access nwoke wezie ụmụaka nke nwoke ahụ mụtara ọ dịka ha bụ ohu maka na nna ha anọghịzi so mụọ na onwe m na-achọ ime ka ya na di ya mụchaa ụmụaka di ya nwụọ ọwụ mmasị nwaanyị onye ọ chọrọ onwe nwanne di ya ọ hụrụ n'anya ọ chọrọ ka ya na ya nke o nekọtawa ya ka di ya nwụrụ mana ọ bụrụ na onwe ha unu ama njekwa mee ya by force share na iwu bụ na ọ ga-eme gịnị ọ ga-adị ụta because ejizi ya wee na-akpagbu ụmụ nwaanyị ọkachasị ịma na ụfọdụ na-ewere ihe a na-eme ya ọ dịka ọ bụ na-eme alụ ọ dịka ọ bụ ọkachasị nwaanyị mụrụ nwoke na ezinụlọ nwaanyị ọmụma ha nwoke ọ gbaghịwo mgbọrọgwụ ọ sị na ya achọghọ ị ga-ahapụ ya na be di ya maka na owego ọkpara ya na nwa ya a na-elekọta ezinụlọ di ya wee bụrụ ya maka ụfọdụ na-ewere ụmụ ihe a niile emebe ya sị na omenala ajọka na omenala bụ na-emegide nwaanyị ọ bụrụkwa omenala onye na-emekwa alụ otu a ọ bụrụkwa imete nwaanyị ahụ ọsị ihe e mere ya na beti ya ọ bụrụ na ezigbo onye ya dụ mana ọ bụrụ na ọ bụghị ezigbo onye ka ya bụ nwaanyị ajadi nwaanyị di ya wugoro a na-eme ya ihe dị ụta ma ọ bụ mmụọ ahụ ga-adụkwa eze mmụọ ewe ndị na-akpọ nwaanyị afọ gị na-ebicha akpọ afọ gị na-ebicha akpọ ekele gị waba eze ndị ka ị mere ọ dị mma Chizzy gaa n'iru ezigbo mmadụ ọzọ a na-ekene ekene m ọ baala gị
onye eziokwu mekwa obodo enye mmadụ ọkwọ ọkwọ ọ bụ ihe ya fọdụkwala nke ọkwọ na-abụ ichiri ike daalụ Chukwu okike ọbịa mmadụ nweghị ezigbo ihe kwuwe eziokwu ise daalụ once akpọrọ m ka mmadụ ga-esi na-emegide ibi ya maka na ị karịrị ya ọ na-emegide ya kpachara ya na-emegide ya ndị eziokwu bụ na ebe ụfụganụ arụsị na-emeda ya ndị na-enweghị ọnụ na-ekwusitere ha karịkwara a gbara na anyị temana Chineke eziche niile o wee bụrụ ya bụ ajụjụ m na-ajụ bụ kedu ihe merụ mmadụ nwere ike ihe oke isi egwu na akwụkwọ mmadụ na-arụsị na ọ bụ na onye nwe onye ihu onye ahụ onye ebe ụmụ ya nọ mana ụlọ na arụsị ọ na-aba atụọ oge eru egbo rizọt abụọ ọ na-egosi nwere obere arụsị ọrụ nwere nke ike na-adịghị nwee nke ike dị bikọs ana m apụchaba n'ụfọdụ ihe a ọ bụrụ na abụ mmadụ obere ego mmadụ gba emee ya ọhawa n'ike ya dịka ọ bụrụ na o nwere ihe ya tiere m ka mmadụ ụfọdụ na-asị na a na-enwe apek na ọcha arụsị ọ na-adị mgbe ụfọdụ ọjọọ ọgụ n'ezinụlọ gị ọ bụrụ na ọ nwere ka ịkụ malụ m ka ndị oge ụmụ anyị ka nghọta daalụ ngwa daalụ wabeze ị nụrụ ihe o kwuru eze mmụọ ajụjụ ya dị mma gaa n'iru Nwabeze ajụjụ gị amaka ihe ikwu bụ eziokwu n'ala Igbo alụsị nwere ihe a na-akpọ ọfọ and ọ na-anọ ọgụgụ ọfọ were echi ihe na-enyeghị anya n'agbanyeghị na ụwa kịta na ihe owezo ndị na-ewere unu tinye na nke ha na-eme were ose mee gịnị tinye mana alụsị bụ ezigbo alụsị ọdịnala Igbo nwere ihe a na-akpọ na ha na-eme gịnị ha na-anata ọgụgụ ọhụụ were eje ihe ị nwere ike mmadụ mee gị ihe n'ike ijekwuwa alụsị sie na ihe onye a mere gị dị ụta na ihe o mere gị ọ bụrụ na ahụ arụsị ahụ fụ na ihe ahụ dị stret na ihe ahụ ibe ahụ bịa kpesị dị stret and onye ahụ merie na onwedị ndị arụsị arị na onwedị ihe a na-eje ije nelewe ọ na-aga stret chọọ onye ahụ ozugbo mee gịnị mee ihe ịchọ ka o mere gị mana onye ahịa bụ na o wee sọ m tụkọrọ dị na ya ha ga-agawagodo n'okike ikpe ọ nwere ya na-akpa okike ikpe ha ejegodo kewe ikpe na mmụọ maka otu esi eme ya n'ife ka esi eme ya na mmụọ like na iwe ike ije kpọrọ mmadụ polisi apụta o jewe polisi nke dị na local gọọmenti ndị nke ahụ jụwa ese onye dị ụda nka mmụọ ịtụ arụsị ahụ binie o jekwuwa arụsị obodo onye nke ahụ mee gịnị shi si ya nekwe na nwa gị nekwe ihe eme nekwe ihe ome nekwe ihe ome ọ bụrụ na arụsị nke obodo ha yie ọfọ n'eziokwu na nwa ya dara iwu obi na-ejekwujere na obibe ndị ahụ onwe ya na-akpa isi ana olu onye isi ana ahụ prezentị eri akwụkwọ onye ikpe ekpere na arụsị obodo ha isi ana asị oke na ọ dara iwu ngwa isi ana obodo be onye ahụ bụ ihe ga-ejeme gịnị jee were onye ahụ hand over ta arụsị ahụ atụrụ ya ọ dị mma eze mmụọ ọ bụzikwa nna ọ nwere ike ọ bụrụ na onye ji ọfọ alụsị ahụ na ọgọghọ dịka o kwesịrị o nwere ike ịbụ na ụfọdụ ndị ji ọfọ alụsị maọbụ eze mmụọ alụsị ahụ na ọmụma maka oge ụfọdụ ewe ihe ikwuputere na alụsị ka o ji alụ ọrụ o nwere ike ọ bụrụ na ihe eze mmụọ ziri ya ka ọ na-eme. Yes. Another one bụkwa mmadụ nwere ike ịbịa kpesara arụsị ihe na ihe onye a mere ya ihe na-edere arụsị like n'ala Igbo atụ mmadụ arụsị ihe a na-enye bụ onye ọ bụ na arụsị ahụ egburu onye ahụ ma na aka onye ahụ mee gịnị dị ọcha ma onye nwegodo iyi na n'afọ Igbo mana ọtụtụ ihe na-eme o nwere eze mmụọ ị ga-eje na be ya ịtụọ mmadụ arụsị onye ahụ eshikwe n'azụ buru ego mee gịnị butere eze mmụọ ahụ eze mmụọ eme ihe ọzọ ị na-ene onye mere gị ihe ọjọọ ka ọ na-agagharị mana emechie eze mmụọ ahụ ga-emechi oburu isi ya maka aja a na-ada eri bribe ọ ga-egbu eze mmụọ ahụ. Another one bụ ịmakwa usoro eji atụ alụsị ahụ mmadụ mee gị ihe ịbịa kpesara mmụọ ka o delu gị ọgụ o nwere usoro eji eme ya o nwere ihe a na-akpọ ịgba ido
o nwere ihe a na-akpọ ogbugbu, o nwere ihe a na-akpọ udo, o nwere ihe a na-akpọ alọbụ n'agụ. Ị ga-eje mechie ya otu esi eme one after the other. Gwa mgbugbo mee gịnị bụ orie mgbugbo, mee ya otu esi eme gbarịa itu na onye achịkwa gịnị ọfọ alụchi ebi na-eme gịnị jewe ozu ezi ya. Mana ọ bụrụ na ọtụtụ mmadụ nọ n'ime aka eze mmụọ mana ha mara usoro eji eme gịnị eji eme ihe dị iche iche. Ọ dị mma, ọ bụzi na ịma usoro nke gị ma ọ bụ na ọ gbagwojuru anya na anyị chọrọ ka gị na eze mmụọ dibịa eze a na gburugburu n'ama okwu dị na obodo Enugu. Ọ bụ ya bụ ọzọ mmadụ abụchi ene waga ga. Akara ekwentị eji enweta ya na osebe apụ ịkpọba ya bụ na 0806 8461 936 0806-846-1936. Mana ugbu a ịchọzi itinye ọnụ okwu maọbụ jụọ ya ajụjụ one na ole na nkenke, akara ekwentị ị ga-eji wee jụ ya ajụjụ nke gị bụ 0909-771-1009 maọbụ ịkpọ ya na maọbụ ịkpọ ugbu a jụọ ajụjụ nke gị ebe a ugbu a na 0902 ya bụ 0902311109. ị nwekwara ike ịkpọ na 0705-079-1009. Gwa m afa gị na ebe iche akpọ. Afa gị na ebe iche akpọ. Ekele gị ndị ka email. Ee, akwa eze mmụọ na eze mmụọ odogwu anyị magana. Ekene m daalụ eze Enugu, ọ ga-adịrịrị na mma. Ọ dị mma ka anyị were ya. Gwa m afa gị na ebe iche akpọ. Afa gị na ebe iche akpọ. Kwụsie okwu ike biko na anyị ka anyị nụ ihe ị na-ekwu. Kwụsie okwu ike, anyị na-anụ ya mana ndị na-ege ya anaghị anụ ya. Ei, mba ewe n'iwe. Gwa m afa gị na ebe iche akpọ. Afa gị na ebe iche akpọ. Nke mara na anyị wegoro ya. Afa gị na ebe iche akpọ. Ka ị mere. Gwa ya afa gị na ebe iche akpọ ezi nwaanyị. Aha m bụ Oriakụ ndị ebe iche akpọ. Ebee ka iche akpọ Oriakụ? Ebee ka iche akpọ? Ọzara na Nkanụ. Ngwa gaa n'ihu. Ngwa jụọ ọnụ. Gaa n'ihu jụọ ajụjụ gị. I just told my house, I was down looking at the back. Okay. The person will wait here, boy, that was how to try the person. Onye abụghị adị tụ onye ahụ na-arụsị ọ dị possible. Ọ dị mma, ọ ga-asa gị ahụ. Ọ dị mma. Anyị were ya na eze mmụọ kwenụrụ ihe ọjọọ. Ngwasa anụ ya. Ihe ọjọọ bụ ihe ọtụtụ egwu ndị mmadụ na-atụ n'ihe banyere arụsị. Ebe asị na arụsị na-aga iru aga azụ. Mana ọtụtụ mgbe ọ na-esite n'aka eze mmụọ aga arụsị ahụ. O nwere ihe a na-akpọ ịtụcha alụsị, agụọlụ gị izu one ị ga-anọ ịbịa ịgwa alụsị aka. Ịgwa alụsị aka bụ ihe anyị na-akpọ ijewe agwakwana m. Ịnawa anawa emene gịnị agwakwana m. Ime ya ihe ahụ a na-akpọ ịgwa aka. Alụsị ahụ ga na-arụ ọrụ iche izu ya. O nweghị ike ịnachite azụ kpọtụrụ onye ahụ tụrụ alụsị ahụ. So oles ka na eze mmụọ na-aga alụsị ahụ agwara ya aka. Na ọ bụ na ha na ọ gwa gị na ịtụcha ya na ị ga-agwụ ya aka, ịtụcha ya ọ gwaghị mgbe ị ga-abịa ajụ arụsị izu na oweke na-achị izu na-abụ izu na-atọ izu na-anọ ma izu na-asaa gị nachite bịa gwa ya aka. Ịnachite iwere ihe eji agwụ ya aka mgbe gịnị gwa ya aka. Ijewekwa agwa na ụmụ agwa na ụmụ agwa na ọkpụtụrụ ọkpụ m okpụtụrụ ọkpụ mmiri generation to my generation ga-agwakwa na anyị gị nke ịrụtakwara ebe ahụ gị mee gịnị gị rie. So ndị ọdụzi abụ ndị ahụ atụrụ alụsị onwe ka alụsị ahụ na-achịta azụ. Ọ dị mma. Gwa ya afa gị na ebe iche akpọ. Afa gị na ebe iche akpọ, kwụsị okwu ike. Udochukwu ebe ka isi akpọ. Ngwa gaa n'iru. Bee ya nkenke o.
mmadụ gbuo mmadụ ọdụ na nkịtị so nwere ya mụrụ nwere ike ime ya efe daalụ ike na-ebere ihe eri na usoro ị na-ebe mere bụ gbasa igbere obere ike ọ bụọ ya ọdụ nwere ike iweta ya ọ dị mma arịghị ihe i kwuru eze mmụọ iyi adị egbo ya aka ya dị ọcha iyi adị egbo ya aka ya dị ọcha daalụ elego ndị ya nke ọ bụ ike ọ bụrụ na ọ ka gbapara ekwurekwu ya na ịsa acha na ya oge ị na-akọwa na nwata nwere ike dụọ nna ya ọdụ onye ahụ bụ ọgọ ọnụ onye ahụ gbagwodoro ma ọtọ wee bụ ọgọ ọnụ nwa onye na-eme maka na aka gị dị ọcha ebe ọnụ ọ dị maka ka anyị were nke gwa m afọ gị na-ebe isi akpọ kwụsị okwu ike o gwa m afọ gị na-ebe isi akpọ afọ gị na-ebe isi akpọ ekele m gị daalụ ndị ka email biko bee ya nkenke bee ya nkenke o jụọ ajụjụ gị na ọ gwara ya kwarapụ onye na-ekwu okwu echiche dị ya ọzọ bụ nke dawụman ajụjụ dawụman jụrụ na mmadụ ga-atụ mmadụ n'alụsị ọ nachiwe ya azụ ụzọ ọzọ bụ onwe ndị na-atụ mmadụ n'alụsị anya ya instrọkshọn na ihe ọbụla si n'aka onye a nagodobe anya ọgị maybe part of the money anazina ya bịa kwụ ụgwọ a n'alụsị a some of them na-ahapụ ya ngwa daalụ onye ọbụla atụ mmadụ na-arụsị ya sepụ aka ebe onye a nọ onye abịa ihe ọbụla maọbụ ụdị ọpụtarasisi ka onye abịa nye gị ego ọ ga-eti ihe ọbụla atọ o ji n'aka ị ga-adara ebe ya ka o jee ebe a ebe dị otu a na-arụsị a ga-egwu a ngwa daalụ ezigbo mmadụ daalụ a na-agwọ n'ele nwanne ya aka nwanne ọ dị ma eze mmụọ kedu ka esi afụ gị kedu ụbọchị eji afụ gị kedu ndụmọdụ ị ga-enye ndị Igbo gbasara ndị na-eme arụsị na-enweghị ihe a ga-eme ya ịfụ ka ọ bụ eziokwu na ewe ndị ga-akpatacha ego maọbụ na ha nọ n'ọkwa abịazie na-eme obodo ihe ọbụla sọrọ ha na-eme ụmụnne ha na-emegide ụfọdụ ebechagharịrị amaghị ihe a ga-eme kedu ndụmọdụ ị ga-enye ka na mbụ ihe aga m enye Igbo ndụmọdụ mana m ekene Igbo bụ Igbo wee na-achọ ihe ọbụla nke onye chi ya zere atụmatụ ndị ekpunyere okpu dịka eze ọdịnala ndị igwe obodo ka anyị kwadoke n'ọdịnala Igbo n'ọdịnala Igbo amaka ọdịnala Igbo mara mma ka anyị hapụ na-abụ igwe gachi n'ọdịnala adịrọ mma ihe a na-emebi n'obodo igwe si ọdịnala mụrụ pụọ igwe na-asa ndị ụka chi ewepụ ọdịnala dị n'obodo ya mana ịkpọrọ oghe traditional rural onye isi omenala igwe ọbụla echi n'obodo bụ onye isi omenala n'obodo adọ ya kpatara igwe niile na-achị n'obodo ọtụtụ ife igwe eji ụzọ ọfọ achị obodo maka na ha na-ejezi n'ụlọ ụka eme gịnị echi igwe so ndị igwe obodo ka anyị kwado omenala Igbo mana omenala amaka omenala bụ ihe ọ ga-aba akwado n'ala Igbo ihe ọjọọ echi na obodo megide so ndụmọdụ na-enye ndị be anyị Igbo bụ onye ọbụla kwụwa aka ọtọ mana omenala anyị abụrụ ihe ọjọọ na-abịa megide wọla ya aghụghọ wole afọ ọzọ ihe omenala anyị kpọọ ya ihe ọjọọ anyị wee so eji afụ gị eze mmụọ eji afụ m bụ eke eji afụ m n'aja n'ime arụsị bụ eke na afọ ụbọchị eke na afọ mana nkwọ na orio a wee ike ịfụkwa m n'ụlọ na be m mana eji m ohere na-agba Igbo niile ndị na-anụ m na Solid FM na izu ụka echi 10th of abalị 10 n'ọnwa anyị nọ n'ime ya bụ Satọde ọzọ na-abịa ka m ga-eri oku ya bụ oke mmụọ bụ ana-ama okwe Obiọra ekecha na ntị onye bịakwa n'ụbọchị ahụ ọfụ ka anyị si eme ya
ịchọ ịfụ ma ọ bụ chọọ ịbịa mmemme ya akara ekwentị ị ga-eji kpọọ eze mmụọ eze anị gburugburu amaokwu dị bụ 08064611936 ya bụ 0806846 ya n'ike chukwu anyị ga-anọkwa n'ebe ahụ n'ụma nnọọ ka o si eme. Abụ m Chizzy eze mmụọ ọ ga-adịrị gị na mma. Ebe ekene Igbo kibe Igbo na-ekene ọha na omenala okwu ezi na asaa na ndị eze arụchi Enugu steeti traditional peacemaker na-ekenekwa eze mmụọ ndị isi ọchịchị anyị ebube eze bude obe owere ọchị ekene m eze mmụọ ekele ndị nke ya niile ọzọ bolochi udo dịrị unu dịkara mata udo dịrị unu. Ọ dị mma o wee bụrụ ya obiọra ịfụnanya ka esi eme onụchọzi eje kiri ihe a niile nje na Kpakpando TV bụ nkiribe eze ma ọkiribe ihe niile nke anyị na-eme ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị. Abụ m Chizzy na anyị bịa bugharịa ọnọdụ ugbu a anyị abanye n'ihe ọzọ nke anyị were anyị na-abịa. The Chizzy himself. Ọ dị ka ị na-atụ m iwe ịbịa program ị na-abịa gwa m ị na-abịa Satọde bịara ebe a m ga-asị ka eze mmụọ kọọ gị ibigide eze mmụọ ị ga-echeta